Millionaire. Akwụkwọ a bụ ole last copy. Ịgụcha ya, ịbụ a millionaire. Be a millionaire. Alaba. Afa. Ekele. N'onwe akwụkwọ nji wee bịa ahụ. To be a millionaire in 30 days. Ịgụcha akwụkwọ a, 30 chapters of one day, one chapter. For 30 days, gụcha ya, o change your thinking faculty. All this ndị niile ịma ma e-money, Arab money, Obi Cubana, Cubana Chief Priest, all this, even Quincy Nippon, ha ncha niile akwụkwọ aka nlesa nwa lesa akwụkwọ a agụcha ya ozugbo, fachi na-epekala ike buru ike ozugbo. Nke a dị last, nke a dị last copy. 35 ka m na-enye ya. Nye ka na-agwa gị, ịgụcha akwụkwọ, o change your mentality ya. 2000 wee ji chọrọ adịkị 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 na-ezu ezu keke keke bụ na ị chọrọ ị na-ezu ezu keke bụ na ị chọrọ nna Chineke akwụkwọ ka ị bara na-emeri kọma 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 nye 2000 wara akwụkwọ ọsọ ị na-ebe ezuzu yarị. Gee ntị, ị ga-akọ chapter 1 n'abalị a. Echi meet ị ga-abịa kọwa ihe gụtara chapter 1. Ịgwọtara ya ifie m na-eme gị, ị na-ezu ezu. Ị makwa bịa lesị gị kpọkọrọ ihe gbara na phone, jụọ ya ka ọ kọwara gị ihe akwa kọwara akwụkwọ ọsọ.